ozi m na-agara Igbo youth maka na awụna m ezighi ụlọ ozi a ọ ga-ewute m nke ukwuu onye mere m ji na-ezi ụlọ ozi a enweghị m ego mana ozi a ka m nwere izi ụlọ nwa Igbo youth sinu n'ụka nkewa pụta and sinu be dibia na-akọrọ ụnọ ejukwara gbaa nwa nnụnụ nne ya efe sinu be dibia na-achọ ego ụnọ pụta sinu be ndị ụka nkewa na-achọ ego ụnọ pụtanụ gaanụ mụọ ọrụ Igbo youth mụọ nọ donu skill mụọ n'ọrụ chọọ nwee n'ọrụ aka unu egekwe na akụkọ mụọ n'ọrụ aka chọọ na ihe unu na-amụ maka ọdịmma unu chọọ na ihe unu na-amụ donu perfect na ya ife ọwụna unu na-eme wụrụ the best mụọ something chọọ ihe ị na-alụ mụọ ọrụ nwee ihe ị na-alụ ekwene ka a na-akọrọ gị akụkọ too much eje na-achọ onye na-enye gị ego ka ị were kọrọ ya anything maka ihe ọwụna ị mere ihe niile unu mere ihe ọwụna nwere ụgwọ ọrụ ya ka ọwụrụ na ị na-amụ mụọ na vulcanizer mụọ na otu esi alụ ụlọ mụọ na otu esi awa ya ọkụ mụọ na otu esi alụ plọmba mụọ na otu esi alụ ụzọ mụọ na otu esi alụ ihe dị iche iche mụọ na ọrụ ọkwa ụnụ nwa Igbo youth ka a na-ahapụrụ ụnụ nwa the future unu chọọ unu mara otu unu chọrọ ka ana Igbo do unu nwa ga-eme ya Igbo youth unu ejezi n'ụka njebiri ụka ndị nkọfiri mụọ n'ọrụ ụbọchị Chineke ji abịa yafe unu ebe unu na-alụ ọrụ ebe unu na-agba mbọ nwee na ihe unu na-alụ ọ dị very important jeenu mụọ ọrụ jeenu mụọ aka ọrụ all these people na-akpọ onwe ha engineer today na-eme too much money ha na ha akọ akụkọ ihe a na-esewu plan uno ndị na-alụ ọrụ na-anọ na site na-eme ekiri onwe ha money gaanụ chọọ ibe ụnụ na-alụ greeting from Achina Idegwu, the great land of our ancestors ụmụ yutu Achina ụnụ akwụgharịzi na-akwụgharị chọọ na ibe ụnụ na-alụ ụmụ yutu Ekwulọbịa asụ na ọ na-agba Ekwulọbịa ka e nwere kịta problem a na-akpọkọrọ boys ebe ahụ ndị na-eje akpọ kolos ndị na-eje akpọ mkpụrụ mmiri ndị na-eje agba ibe a na-achụgharị ụnụ ruo nne mgbe ka unu ji ada ngana in the land of brave men Achina Idegwu Achina eze kolo na Achina Idegwu ụmụnne m onweghị ibe eji ụka nkewa na ụka njeberi eme ibe ahụ the more you look the less you see ọ bụrụ na ibe emebeghị gị je ha ama ibe mana onye ibe mere ịkọ ibe agriculture ụmụnne anyị ụmụ youth onye na-azụ ezi na-eme eke nnukwu ego onye na-azụ ọkụkọ na-eme eke nnukwute ego inwe ebe na-enekọta ọkụkọ gị anya ị na-ele ọkụkọ gị ị gaghị enwe efe ị na-ege n'ịgbọrị ntị onye na-azụ ewu onye na-azụ ebini ụmụ youth ọ bụrụ na ị nwezuru ebini 100 inwe ego na a na-ele ofu ebini n'afịa quick sell ọ na-aga steady gaanụ chọọ ife ụnụ na-alụ ụmụazị be anyị na-akpọzi mkpụrụ mmiri na-agba kolos na-agba Arizona na-agba Tramakweri na-agba Tramakul onweghị nkefe anaghị agba ma Tramadol
matara mankweri omeghi nke ndị be anyị anaghị agba nke ọwụ na-ewetara be ese unu esezi n'ibe ọdụghị mmụọ o ji emerụ ụnụ ahụ o ji eme ụnụ ahaziracha happy weekend ya na mmemme happy weekend ọnụ ka nna agwado ije to God ururu so kama ururu ụfọdụ na-akpọ ya ururu ụfọdụ na-akpọ ya uriri ururu so kama eji achị ya ọchị na n'ime ite ofe ọ ka mma na achịrị ụzọ ya na dintes wee gbaa ọzọ n'ime ọbịa ọchị ụmụ ya utube anyị ụnụ ọ chọrọ ka alụ ọrụ ụnụ ebe a na-agwọ ndị ala ekpokọrọ ụnụ ụjọ ebe ahụ na agụleri ya na-atọ ọnụ bụ ụnụ ta ebe a na-agwọ ndị ala ụnụ were a na wepụta na-alụ ya ebe a na-agwọ ndị ala ụnụ ji anọ eme ụmụ ụnụ ndị ala bifo ọwụwọ chigaba ebe ahụ maka onye richala ụvụrụ ya richaa ụvụrụ ya ọzọ akpọrọ ndị akpụ obi kwaka ihe ebe a na-agwọ ndị ala enye ya ụnọ instead of ịkụziri ụmụazị ọrụ abịa na village niile enwe Isuọbịa block industry Ekwulọbịa block industry Achịna block industry Ụmụuchu block industry Oko block industry Nanka block industry abịa na village dị iche iche Akụrụ block industry Ọzara block industry Agba block industry village ọwụ na-enwe nkebe achịkọrọ ụmụ yutu kpọbasị ya ebe ahụ maka a na-alụ ụlọ kịta ofu isi anaghị emewe ọfịa you need to work together build together because ụnụ wụ ndị obodo mepụtasị anụ ibe na-enye obodo ụnụ ego onweghị onye mere ụmụ ụnụ ji na-eje na-akpagharị na-agba akwụna na-eje akpọ Kolos and Arizona ọkọba na-akpa isi abịa ụmụ nwaanyị alụ ebe a na-akpa isi ebe a na-eme isi ma ebe a na-ebe mvọ nke obodo achịkọrọ ụmụ nwaanyị kama ọ ji eje gbawa akwụna chibasị ya bụ ebe a na-eme ndị obodo be nkwụ ego na ọ na-nwetara ha ewere na-akwụ onwefa ụgwọ otu a ka ọ dị na ndị na-akpụ blọk ekwuona m ibe akwụkwọ ya ọnụ jụ mana na ụmụazị be anyị na-ezuzi ohi na-ezu ma na-atọ ma kebụl bikọs onweghị ife ha na-arụ onwere ife unu krietiere ha ọha ji egbawa ọkada ịma ibe a na-agbata na ọkada ị nwere ike lụchaa mashin ga ọgbarie iwere dị ego nke wọrọ na jegodola nwaanyị erigodo nri ụka njeviori ejeghị enyere ụnụ aka ụka njeviori enweghị ike inyere ụnụ aka ụka akụrụba aka Ebuka Obi enweghị apụgo ya as opportunity o were na-eri ụnụ mugo jee nụ chọọ ife ụnụ na-alụ ifere anaghị eme onye ala ọ nwanne onye ala ka ifere na-eme ndị China ọ na-ekpe ekpere mana ba na-arụ ibe unu na-eri made in China everything China na-alụ ndị jeke obodo na-ekpe ekpere too much Nigeria Afghanistan ndị niile a na-ekpe ekpere ife shiri isi ike dubebe Somalia ndị avụrụ ọnụ ndị na-ekpe ekpere Ebuka Obi atọ ọnụ to ndị lefe ndị nwere ọrụ ụnụ enwezighị ọrụ ụnụ na-ekpe ekpere taịm ụnụ kwesịrị iji rụọ ọrụ ana m ayọ Chukwu okike abịa maka ụtọ ọnụọ taịm ahụ unu ji anọ ofu ebe na-ego ofu onye ntị ka unu tọọnụọ taịm ahụ ka ọ wụrụ taịm unu ji arụ ọrụ unu ji alụta ife unu na-eri anyị chalenji unu were taịm ahụ unu ji na-anọ na-ege Ebuka Obi atọọnụọ taịm ahụ unu were ya ọwụrụ taya ka unu ji na-akpa ọwụrụ ji ka unu ji ekọ ife ọwụrụ unu tiri ya ka unu were 3 awas ọfụ awas ahụ unu ji ege Ebuka Obi were mee unu ji emepụta ibe ada unu ga-adụ prosper onwe ụnụ anaghị aprosper because ụnụ na-eje nọrọ onye a na-ege ofu onye ọkọlọjee n'elu ọkọlọjee na ọkọlọjee ebe o mekwuo ọgụọlụ ụnụ egwu before ụnụ egecha ya ụnụ enene time wait for nobody time no wait for you ọsọgodo iwu na-ewe iwe ọsọgori ego ndị mmadụ ọsọgojide ụgwọ ọsọgojide gị ụgwọ as long as ị gara were time godo ya ebe ahụ na you wasted your time oge echi Okeke nje ka adakwaghị ya n'ofu ebe ege ụnụ ọ na-arụ ọrụ sometimes ọ na-anya moto sometimes ọ na-eje ọrụ sometimes ọ nọrọ n'ụlọ ọrụ ọ na-anọgharị maka ọ nọrọ ofu ebe gee ụnụ to God achụfụ ya na oje ha akwụnye ụgwọ ụlọ na Amerịka gụnwa na-ege kedu ebe ị na-anọgide ege gụnwa na-eje eje ụnụ na-anọ na kraụd ahụ na ọtara ya was onweghị ibe ụnụ na-alụ ibe a na-esiwa gị ike a na-asụ ụnụ na onye a mere ụnụ onye a mere ụnụ onye a mere ụnụ kịta dada mere ụnụ mụnwa ụdị mmanụ mụnwa ụdị worst onye ahụ mere ya ụnụ bifo ọ na-abịa pigbuo m n'aka ka mụnwa were nwayọọ kere ụmụ ya utu ọrụ
ụmụ youth ọ bụrụ na unu nwee ibe unu na-emetụ God who made me and you ndụ mba ụwa ji abịa na-ayọ unu nri unu ji ama na unu wụ the great men kọbanụ ji a na-akọkwu ma ji ma na akpa dobe ma na aja mbara ma n'akụkụ unu ma n'akụkụ ebe ọwụ na idobere inirizighị ije kọ ibe ini gote akpa simenti gbaa ya aja ma ya manut iye ibe dị creative tiji ebe ahụ o ji efu mgbe ọwụ na iji tiye o ji efu and ị gara enwe nri 247 ịkụọ tomato dị ya ọ ga-efu ibe ọwụ na ị kọrọ na ya o ji efu ife ahụ na-eji ego eji egoro ka make it in your house ị need ha ịkọ ibe akọ jos gbaa ji na akpa kụọ ya ka flawa otu oge họrọ ibe ahụ ọ na-eri unu ga-adụ productive unu ga-adụ unu ga na-aga n'ihu unu nọrọ ofu ebe ibe esiwere unu ike the more you seize your 3 hours or 4 hours the more ibe na-esiri gị ike the more you put your 3 hours or 4 hours in basket because unu niile na-eje na nke Ebuka Obi na Zion unu ndị a na-eje na nga ọkpala ka ngwa unu nọrọ ofu ebe thousands of you unu nọrọ ofu ebe onweghị ibe unu ji emefuta mana unu jee were ọwụrụgodo kete ọwụrụ na ebe a na-alụ unu niile etinye aka na unu ga na-alụpụta ibe onweghị ibe unu chọrọ ịlụ onye nwemere ibe ji esiri unu ike unu buru ibe numbers unu buru ibe everywhere onweghị ibe unu chọrọ ịlụ I see the bunch of the lazy people na-enweghị ibe chọrọ ịlụ oge ndụkọ unu adụ very lazy asụ mme nke na majụ asụ mme nke a majụ because enwere choice mana oge ụgbọ vụrụ mvụba ebe m enweghị choice to God I have no choice nwanne ana m eti ọgbọ na tipevu aja ka m were nwee ike ibi n'obodo a because awụghị m onye obodo a ndị obodo a mụrụ n'obodo ochie ịghọtago ọ m na-ekwu ya jeenụ chọọ ihe unu na-alụ youth I want to see the youth of ndụ abe amụrụ m fa na-alụ moto ụlọ rụcha moto ọwụrụ gwegwegwe mepesie moto mechanical ebe a na-eme ihe a dee ya ede na akwụkwọ ewepụta moto ide wepụta mmanụ a moto nene ya achọrọ m ịhụ ibe ahụ be anyị I want to see it and onweghị onye ọzọ ji eme na awụghị mụ na ụnụ nwa unu ji eme ya mepesie na ebe a na-alụ ibe ma ebe a na-alụ fon unu jide fon unu nenecha dị mmanụ a fon unu efixie ya unu ga-emenwu ya to God who made me and you enweghị m ego m ji egoro unu akwa mana ọwụ na unu lụwagasị ụmụ ọrụ a na-ekwu unu eyibe ajụgbota dị akwa unu eyibe akwa ọrụ ha onweghị onye ji ekwe mme ya because ana m agwa ibe ana m agwa unu ibe unu were 3 hours or 4 hours unu eje ga Ebuka Obi were kene 4 hours ahụ jee kọọ ibe ka ebe ibe iji akọfụta were 4 hours ahụ take care of ibe ịkọrọ n'ubi ka ị mara na oje ha emepụta ibe were 4 hours ahụ iji eje ga Ebuka Obi were 4 hours ahụ take care of ọkụkọ gị ka ị mara na iji enwe nnukwute ọkụkọ were 4 hours ya 3 hours ahụ iji eje ga Ebuka Obi were ya gbaa mbọ n'ubi gị iji akọfụta ọtụtụ ibe I see the many people na-achọghị ịrụ ọrụ I see you like me oge nọ na-aba na-anụ sọsọ gasị ike ọrụ gị nwata ike ọgụ aka ya mma I see you ịdụ ka m nwa mgbe m hafụrụ agbagbeje na Gombe maka enwere choice I see you to God ịdụ ka m ị na-achọ ihe iji eme ọ batabeghị na 18 gụ ụgbọ evubebeghị gụ Kafanchan ịlahabeghị na Akwanga 3 days like a traditional nwoke dị lahụrụ n'ụzọ Akwanga akọbereghị ngụ my history iji ama na igosi the reason iji eji evulu ọgụ baa na nwaazụ unogbo na ahụ kwaligo ya kọọ ya ibe ịkọcha ibe gbaa mbọ were 3 hours ahụ iji eje ga Ebuka Obi were echekwa nri gị ahụ ị ga-emepụta ibe ụnụ ahụrụzi n'onwe ụnụ onye nwe mere the big man achọghị igosi gị na onwe ha ego nwere na-amachi ya ụwa George audio millionaires, audio billionaires, audio science and wonders, audio even traditional okay the way onye ala hatago no problem. Igbo youth achọrọ m ka unu take care of ife niile achọrọ m ka unu mụọ na-esi eme mmanya gaanụ n'oko palụ oko bidokwa na mmemme mmanya ebe ahụ achọrọ m ka unu take care of a lot of things. Ọ bụrụ na unu hapụ ibe unu kwesịrị ite care of gbabara n'ime unu ụka na-ege Ebuka Obi ndị mmadụ nwere ike wekọrọ ife ahụ. Now I see a lot of people university graduates ha bucha file ba na-akpagharị na-achọ Ebuka Obi je ekpere ka ha wee nweta ọrụ
mana ndị Hausa na-enweghị graduate ka ụnụ enwe ọrụ ndị Hausa ewekọrọchago ezi ọrụ niile nọ na Nigeria ya na ndị Fulani omeghị nke a na-enye ụnụ ọpọrọ graduate ụnụ niile ụnụ amabara ụnụ na-ekpe ekpere ụnụ ga-akọnwu ibe ana m enye ụnụ ebe agụ niile ahụ ụnụ na-eleso na esteti jee nụ kọba ibe ebe a ụnụ ji enwe ibe ụnụ na-eri kọba na ibe ụnụ atọ ọnụọ naanị Igbo duzie ka ebe a na-ekpe ekpere jee nụ kọba ibe kọba na ibe kọba na nni ụmụ yut ịbịa na-ekwuru ọbịa na a na-akpụkọrọ ụmụ boys nwa boys ọwụ na-apụrụ na nne gị na-ege akpụrụ gị olezi ivu baịbụl mana obere oge iji abụ eji ebido kpụrụbakwuo ndị ahụ bụ baịbụl a na-aba akpụkọ boys ebe ọwụ na-emere akpụrụ eme ebe a ebe ọwụ na-emere akpụrụ kọba na nni zụba na ọkụkọ zụba na ezi zụba na ụmụ anụ dị iche iche zụpụtaba na ife unu na-eri ọ na-enyezi ego na maka onye na-ere na ama ha na onye na-ele ife ma onye na-ele na ama na onye na-ele ọkụkọ so enwekwa uru ịghọtago chọọ na ife ụnụ na-alụ ndị na-eme biznes enweghị ike ịgwa ụnụ na ba na-adazi ada maka gụnwa na-azụ ọkọ gwa onye biznes ịmakwa na ị naghị akwụ ụgwọ shọp adị na ị na-eme ka ego one dị otu onye biznes ya nwere ike kofu ndị mmadụ jere gocha abịa kịta na China anọta ego na-ada ada ego na-etinye ego ọwụ na igoro dọla mgbe ọ nọ n'ihe a ije zụcha abịa bata ịchọkwazie ka ijekwazie abịa again ịfụ na ịgbala lost so ndị na-eme biznes na-agba lost na nnukwute lost kwado especially ndị a na-eme importation ana m agwa ha nke wee eziokwu na obere oge unu eje ha enwezi ego obere oge ife isi ike ya hiti Giant Grover ụkwara na-adasị mana ọkụkọ ahụ ịzụrụ ga-ese evugo ụmụ ibe ahụ nnaba ahụ ekwu isi ife ụmụ ibe ahụ nnaba ekwu na-ekwe ha omume maka ịdị ka m nwa mgbe nka nwere choice enwezighị choice na enwere mgbe mmadụ nwere choice mgbe ịdị 20 isi ị nwere choice 30 isi ị nwere choice ma nwoke ma nwaanyị mana aba afọ 40 mgbe ụmụ nwaanyị ji aba monopoly ụmụ nwoke ababazie ejire ga-agbachanye ego enu ma ebe ị metere ma ebe ibete ha ejire ga-agbachanye ego enu ka m nwa so unu nwere chance unu nwere opportunities na unu ewestikwana ka mụ na uche mefọ unu ewestikwana otu anyị si wee westie nke anyị because most of us mana esokweghị nkutu mmụọ ndị otu uche mefọba eji kutucha mmụọ niile n'obebe ebe na ọ gbajeziri London ruo ebe a mara na enigwe adụkwa kịta ọ nazi ya uche unazi emechukwu ọ nọzi na London eme ebe chukwu oke abịa so most of ndị otu Ebuka Obi bụ eji weje kwatucha mmụọ ahụ kwaturu na-akpafa so ị nwere ike nwe ha na mmụọ na-emefe ibe ahụ ọ na-emeghe ichekwa na mmadụ sogo na ọ na-eme ibe Jizọs ọ kpọrọ polisi na escort na-eje na-eme arenji na-akọ nonsens a na-egebe ntị ọ na-asaịtị o nwere mgbe eji ekwu ori okwu ndị mmadụ ya ghara ya nasa nọ na pọmpụ ka na-agba nwere ndị na-atụbata ego na Zion nwee ndị na-erikwa dị ego so na ndị na-etụbata ego na ndị na-eri ego ka na ebe ahụ mgbe onye na-eweta ego eje ha ewetezi mgbe a ka o ji ama na ọdụ spepụ n'ebe ahụ agụ kabawo chọọ na ibe ụrụ na-eme ụmụ ya otu be anyị lụba na ezigbote ọrụ imezina buying and selling zụba na ibe mefụtaba na ibe zụba na ọkụkọ zụba na ewu na atụrụ ma ndị otu ya zụba na ya ọ na-enye ego jee n'orie na ahụ na nkwọ na-eke anyị ije ele ya unu enezi na ibe unu enweghị ya agụzi n'ụlọ ọ ya ji eme ekọnọmi unu egbogotebekwa ya ji eme ndị mmadụ ya vari ube unu ife ọwụ na unu enweghị unu agụ n'ụlọ were na nke unu nwere were ma ebe the proud of nke unu nwere zụpụtaba na ewu na atụrụ na ibe ọ na-aga ahịa to God who made me and you ị nweghị ike ịda ogbenye ị na-enwe na-azụ ewu na ọkụkọ na atụrụ ịda ogbenye to God who made me and you eyihe nga egwu enwere na o si gị n'aka ewere ma ọla machasị ya mụwa gị ntị na were ma ọkpọkọchasị ya gị eze ị ga na-enwe ego na orie na ahụ na nkwọ na-eka ndị ije na-eji ahịa ahụ na-ego na-ele deteni na-enwe ego karịa onye na-ele ahịa na Ọnịcha ọ gwụrụ na ị nọ n'ụlọ ị nwere opportunity kụọ jọs kụọ ibe zụba ọkụkọ zụba atụrụ ma ibe
na-agba mbọ ejekwa na waste 3 hours gị waste data 3 hours ije na-achọ nri na-azụ ibe ahụ ị ga na-egbogharị ego n'orie na afọ na nkwọ na eke ọ bụrụ na nnọchi obodo oyibe asụ nna m anaghị anọzi chere nje ejeme biznes enweghị binance salary na-eme maka ngwa ahịa na-ewefu ego bara mgbanye na-abịa m ịghọtago eje na-enwe aṅụrị mgbe eje na-erisi uru mana ọhụm abịabịa ha na etipịa m mana ebụrụ ewu na ọkụkọ ma atụrụ ma ibe a nwanne uru ke na ya uru dị na ya jeenu mmebe ya ana Igbo na-eweghachikwa ụnụ back to nna nna ụnụ ba ọ bụrụ na iwu nwoke Igbo mee ka ịchọ na inwezuru anụmanụ 100 ma ọ 50 is okay achọrọ ya n'ike o je na-enye gị some certain things ị na-eriju afọ hapụkwa na ije gee ụmụ ibe Ebuka Obi na-agwa ụnụ ekwe eti ụnụ na nsogbu o jekwa eti ụnụ na nsogbu ọkwa dibịa nakwa agbara gị afọ na-agba nke gị ọkwa ibe niile pastọ ụnụ kwuru ka o ije ọkwa ibe niile pastọ ụnụ kwuru wee eziokwu jekwenụ na-agba mbọ ndị nga ọbaala unu ewere gị ebe unu kwesịrị ị na-akọ ihe nye Ebuka Obi onye ụnụ ego na nga ọbaala ka ọ na-achọ ndụ dada to God who made me and you anyị ji abịa wekọrọkwa ana anyị ama m ihe nji na-agwa ụnụ ihe na ụmụ Igbo youth mụọ na one esi alụpụta ihe dị iche iche mụọ na otu esi alụpụta ihe dị iche iche unu ga-enwe ego ana m enye unu ego from ibe ndụ nna nna unu ba ibe akụaka ihe enwe ibe akụakụ ahụ na-akọta ụmụ ibe ahụ ije na-enwe ego too much ibe akụakụ na-eme gị nwee ibe enwe to God enwe ewu wee enwe atụrụ wee enwe inwecha ụmụ ibe niile ahụ nwanne ego ka ebe ahụ ịkpụrụ atụrụ na-abọje abịa ego ejugo akpa ịkpụrụ ebini je abịa ndụ sabat egoro ndụ nna ebiri na-aga abịa nnukwu ịkpụrụ ebiri na-abọje abịa ọ bụrụ onye na-anụ nwaanyị everyday ịkpụrụ ebiri na-abọje abịa gị lee ya chai everyday ịkpụrụ ebiri na-abọje abịa gị lee ya ọ bụrụ na nwa nwaanyị eme alaika ịnụgụ because ị na-eji ego steady ị na-evugharị ego ndụ na-eme biznes na-ewezi iwe ọkụ because biznes na-ewefu ego before you know it kwụọ ụgwọ shop kwụọ ụgwọ yard were nke ọzọ tụwiri enyi ya nwaanyị wete obi ọjọọ ọ chọghị iwe obi ọjọọ ọ bụrụ na o nwere ọkara ha iwe na kọndishọn mere dị umeanụ ọ dozie wiked mana ọ bụrụ na dumeanụ na-azụ ezi dịkwa onye na-ele oyiri na onye na-ele ezi agbakọghị onye ka nwee ego ezi nakwa enye ego ka oyiri biznes nwanne m zụbanụ ezi inwe ezi na ezi mmụọ nwa to God ihe ọ na-ekpo iwu mkpeyi ka ọ na-ekpoyi inwe ego achọ ọgụ ka ị ga-ashari ị nọrọ ebe ị na-azụ ezi gị ụbọchị nkwụ abụghị na nkwụ ụbọchị eke abụghị na eke ụbọchị ibe a ị mara na ichizukwara echizu if not agụrụ gị ije gekata ashị before you know it wụrụ Silas nwa bụ ohe ashị ama m ibe nji na-agwa gị ihe a to God who made me and you to God who made me and you nwanne m akara m ịgwa gị agwa ajọka mana agwara m gị agwa nke ahụ the best oyi m akara m ịgwa gị nna nke ahụ jọrọ ezigbote njọ inweta ọra were mawafụ oyi gị ahụ agwa oyi m agwara m gị agwa nke ahụ the best chọọ na ibe unu na-eme obere oge shop ji ebido dukwuo more expensive yard adị more expensive ọwụ na ibi na yard mbiri ibe anyị mara na ije elu locate na village unu eziokwu ka m na-agwa gị ịnọta ihe iji emedo ndị nọtara anọta ị na-anụ mmiri anụ ọnụ okwu ị na-anụ okwube onye ji ọgba nnukwute fence tụtụrụ ezi 5 dowe ebe ahụ ezi ibe ọwụ na ọ bụrụ ọ na-eri before you know it obu ha fụwara gị nwa ị na-eji akpọ ndị mmadụ na-elele onwe gị anụ na-ele ahịa steady ọwụrụ ọkụkọ ka ị na-azụ o bido iwe akwa ị na-ele ma akwa ma nwa ọkụkọ waabịa ma nke ọgbụghọ ọkụkọ nke ọwụ na waabịa ị nọrọ ebe a na-emere onwe gị biznes onye chọọ gị ọfụ gị na ị nwere ihe ị na-eme ọkwa onye enweghị ibe ọ na-eme na-eji akwụgharị o imere na ekpere gị ekpere na-eme nke a
imeche ịnọta ibu na o nwere ndị na-emere onwe ha ife. One day shall be one day. Ka amara ndị na-ejeberi na ndị na-emere onwe ha ife. Ndị ji eme ihe. Onye chọọ ihe abịa ọha abịa. Onye chọọ izuzu. Onye chọọ ịgba mkpụrụ mmiri ọgbaba mkpụrụ mmiri. Onye chọọ ịgba kolos ọgba kolos. Onye chọọ ịgbagharị iko unu onye chọrọ ime ya mee. Mana o ji ncha asa ahụ mara onwe ya. O nwere ka o ji esiri ndị okenye ọnọkwa n'ụlọ. Ụnọ na-enyezikwa ụmụazị ụnụ orientation. Kedu orientation na ndị ife ụnụ na-enye ụmụazị ụnụ? Ka ndị fada na ndị pastọ na-azụrụ ụnụ ụmụazị ụnụ. Ndị ahụ na-azụrụ ụnụ ụmụ ụnụ. O nwezighị ife ụmụazị na-amụta n'aka nne na nna fa. Take my advice on poetry. Since, don't worry, I will send you my pics from on your WhatsApp. I open it to your brother at home. My brother, oh God, he gonna 247. Even on go get self. On go get mother datana. Omahibi jego ndoche mejosi harandocha na rielo onwega na asgiri mana na onye ahụ nwere bona na onye ahụ because even eme mmadụ nọta obere oge ọ nawarakwa na obere oge ọ nawarakwa ebe ahụ na-anawa obego a na-achụ gị ọsọ be nna gị onye ọwara na-achị ijebe ebere ebuka obibi ọ site ya violent people unu ejide ụmụnne ụnụ na-anụsọ gị instead of create opportunities from everywhere every angle ụmụnna nwezuo aka onye na-ene n'ibe ya onye bụ eziokwu eji agwa ụmụazị a na-achọ onye a na-ekolonize ndị a na-asa brain nye ụmụazị be anyị brain nna nna ha nyefe everything fa kwesịrị ime ihe a mepesie na ya ọdụ ịnụ ji eme nwunye ọ na-enye nnukwute ego onye na-azụ ezi nwere ike 1 month or 1 year na nwanne ibufụta moto onweghị ibe ezi ahụ ejeghị onweghị iwu na mmadụ ji eje gbabọ ya na owughị iwu na mmadụ ji eji ife na-enye ego dị ọkụkọ na-enye ego atụrụ na ebene na-enye ego a na-amụ nwa na-amụ nwa steady onye nwezi ego igo na ma ife niile ahụ na-enye ego ndị ọ na-anaghachi back ife niile ahụ na-anaghachi onye ọwụna mebe ya ịbịa n'ụna nka na a lot of people na-eme ya ịbịa n'isu ọbịa the same many people na-emere onwe ife apụta na Facebook a na-akọbana ha na-emerụ ihe a o jirezi ụmụ ndị onye ọzọ a na-asafa isi ejide ụmụ bụ ndị ọzọ a na-asafa isi the thing na-ewute m too much because ejeghị m ala ike ife ụmụnne m ndị asala isi ma wee nọkịta na m ekewa because na ị naghị eme ihe nna eme ekewawa m from you iche ije ụka ijebe ụka mana nwee ibe ị na-alụ nwee ibe na-eke ipuku busy onweghị onye nso ya eje n'ụka ebibe Christian country everybody will have to do I must not be like you and ọwụghị na mmadụ ka ga-ebido kewafubazi onwe gị ma ọ wee sị ndị mmadụ nna jee na kparịba ndụ dada you reject dada anyị na-create job opportunities and anyị create more job opportunities for people you don't need the crowd if you need rewu onye ọwụna nwee ife ọ na-eme gwa people nke wee eziokwu onweghị miracle a na-enweghị anything na-eme onweghị miracle anything mere na Chukwuma onye ka eji ababa Chukwuma ife owu na mmere na onwere pa esime ebe afọ kịta nwụọ echi Chukwuma nweghị odibia mere ebe enweghị mmadụ mere ya no eji enyewu m na nshi taa Chukwuma and Chukwudi onye na-eme ibe ya chere maka ya onye na-ọwụna na-eme ibe chere maka echi dị ime a na-deceive ndị mmadụ a lot of ndị ụka amarago ibe na ibe a na-emewa arenji duwagụwarịrị gị na ha na-eje ụka esi n'ụlọ ụka pụta ejewara bedibia ndịwa na-enye gị anointing si bedibia pụta evurunye baịbụl ịbịa na shop dị iche iche ebe Christians na ebe a kwesịrị igosi dia faith onye agwụrụ ọgwụ nke ọnya ya bụ onye ewere ọgwụ nke anya ya otu a most of ndị ụnụ kọrọ ala na shop onye chọọ ịga n'ihu akwatuo ya jegbugara ya mgbe okpuru mee ihe ọdọ ọtụtụ ihe ndị niile na-eme ihe ahụ ndị ụka nwanụ nna
we live church we didn't live God. Ogode ebe anyị na-azụ atụrụ nọrọ ebe a na-ekpe ekpere sị Chineke ya nyere gị aka. Ebe anyị na-azụ ọkụkọ, ebe anyị na-azụ ezi, ebe anyị na-azụ ihe ọwụna sị Chineke nọ ihe a ka ị na-eme ya bless ego here and ọ ga-bless gị. Chukwu nọzụrụ ebe niile, Chukwu nọ nso. We must not go to church and they are calling go ife Ebuka Obi kwuru ewogbugo m and otu a ka ọ ga-esi wee ọba ha ụlọ ekwuchego that time. Ụmụ yutu anyị kama ha ji disgrace gị otu ezi disgrace ndị mmadụ, kama eji asị disgrace onye ezigbo akpụkọrọ ụmụ boys be anyị many ụmụ nwoke 7 ụmụ nwaanyị na-abụ akpụkọrọba, kama eji esi otu a na-akpụkọrọ unu jee ma ịchọọ ihe unu na-eme Arizona ma Kolos agakwaghị enyere ụnụ aka. Ife isi ike nakwa adị ụnụ challenge ife isi ike ahụ fedatara ka ọ na-esi ike ka ọ na-adụ mma. Zụba na ọkụkọ, zụba na ezi, zụba na atụrụ, zụba gasịa na ụmụ ibe niile ma ọbagwu ma torotoro ma garasị kọtas ma ọdụ steeti ndị bụ ụnụ na-azụvu ya zụbakwana ya ma ewu ya na-azụ ha nche azụ potere ike ọdụzikwe. Onye ọbịa oyiri akwa ị na-eyi akwa ị na-eyi akwa ị na-eyi akwa. Na ka m kwadojewe ọrụ ịghọtago I lead by example. Ọnwụ na nna n'ofu ebe akara ha mee na-arụ ọrụ a na-arụ mana because na nna arụ ọrụ ọ mere ma anaghị mee n'ofu ebe adị chọọ n'ofu ebe ịmana onweghị ibe ị ga na-arụ. Oke nwoke ka afụgo m dị notification na WhatsApp o gosiri ndị notification eziokwu sọnsọ. Anyị ga na-create job na-esend the message across the ihe a onye nwee ntị ọnụrụ like onye a nwanne m nwoke na oke nwoke kwuru ya ebugo ya na I have sent me the pig farm so your WhatsApp letter you watch it. I still say thank you for your advice. Nwanne ibe aka ndị ichie ebe anyị n'idiri ha nwa ka eje na-ekene ha nwa ndị ichie ebe anyị ka anyị na-enye ekene na otuto because anyị ejeghị eri otuto ekene doro ndị ichie ekene doro mmụọ mere ibe ahụ eziokwu bụ nwa because I wetara the message thank you very much maka ekwu anya gwara kwa akwụkwọ bọsị ọzọ agwakwa ya my brother oje adorogo mma n'ori na akwa na nkwọ na eke. Native doctors made a cost for market today. Even sending our community boys to go after our goods. All goes in the customer do. Anazu more na elesiwa. Anazu more mara anata Ebuka Obi na kwa agoloku na ata kọtara na manda ụza. So ọwụ na enwere na ma Igbo edochi ịma ha na oje ego ya. So ụmụka mebere onye ọwụna je gbaba mbọ. Ezuka nna agwa m ihe a mụnwa sef mgbe njebe abata enwere m ike tụọ na nke oke nwa okeke nara ha ofu ka eme ibe a mịa ya na m ata detem anyị ata detem with beer ụta ndụba ya mmụna ikisi ata detem ịtawa ya tabata chichichichi ị na-aṅụrụzi biya na-aba ị na-aṅụzi biya ibe ike mmụọ maka ewere ga anụ ezi mee foundation onweghị ọdịka biya ịṅụ ị na-aṅụzi biya. To God who made me and you. I like the motivation here. And I want it to be done also in our place like that. I can do by an angotam Mike and do Germany. I know when I want Mike and do by Monique. So Moka Melon man by brothers. Time I do I will go to work. Youth. Work on hard. Work on hard. Into China na work hard. Into Germany ndo bodo na kuchenchem na work hard. Eziokwu nna agwa unu ejekwe na ego ashịrị unu mara program semina ibe niile a na-enye ndị China mụba na ya unu mara program semina ibe niile a na-enye ndị obodo niile ka obodo unu mma na na-amụ ya na ọdụkwu ma n'ịntanetị unu amụ esozikwe na unu amụzi na sọnsọ Ebuka Obi onwe ha ebe ọdụ unu eje mana unu mụta Ebuka Obi mụtụkwa na obodo ọzọ mụtatanụ from China mụtatanụ from Japan, America, New York, Canada, Europe and everywhere mawurubo no ụzọ na-ama ha agba ogene a na-egbu anya n'ọdụ mụọ nụ mụta na ife unu chọkwa ichi ime potre mụọ German potre
Chinese poetry ibe niile adụ available n'ịntanetị. Ịgazi ebe nna gị ka avụrụ otu ị chọrọ isi wee mee your own, ibido mebe otu ha si enye nke ha treatment, isikwa otu a mụta tọdeten. Ọwụhụ na Baịbụl, ọwụhụ na ụka njebere ka iji ejeta ibe ahụ. Ụzụ na-ama ha agba ogene na-eke na-egbu anya n'ọdụdụ. Kedu obodo ị chọrọ ịdụ ka ya? Ị na-eme ka ndị obodo ahụ. Japan of Africa, ndị Japan ọ na-eje na nke Ebuka Obi abịa everytime na-ekwe Japan of Africa na nkwa ịbụ abịa eji n'ime ụlọ ụka ma jube dibia akwa Japan of Africa Japan of Africa ma agụrụ na-egbu anyị ka asịgo ya fighting Christian nweta gị na ọhụrụ na anyị gbara ụnụ nwa na-eje na Zion ọwụ ndị jọrọ njọ, ndị mara mma anaghị ha ekwe ka ha ruo ebe a anụ anaba na ụnụ nwa jọrọ njọ na-eje ebe ahụ enwere ebe anyị ike nweta ebe a na-esi n'azụ laiki ya enezie gị anya n'ihe wụrụ ewuru bel krista mana na-azụ ewuru kristabel mana enwere ike esi n'ihu na-ehe anya ewuru bel krista nna aka abịara kristabel aka abịara biko the Lord is my shepherd, I shall not want. You shall want, but I shall not want. So, umaka melo no.